Ndị nwụrụ maka akpụ karịrị ndị nwụrụ na Biafran war. Ka let me shock you now. O nwere mma gwa gị na ị ga-eme argument, mana tupu ime argument, jụọ ese, mee research. Many people, even your father sef, amara about this. Ọ nwere ndị mmanụ, ọ nwere ndị mmanụ, mana majority people amara ya. Ibe maala about this thing dị ka mgbazi anya na 40% bụ ibe maala ya, 60% of Igbo amara ya. Akpụ abụrụ nri ndị Igbo. Ị ma na akpụ bịara abịa? Ama m na ị mara. Ịchọkụ ya bi, ịchọkụ ya bi. Ndị Imo steeti na-akpọ ya ji akwụ. Ọkwa ji akwụ ka ji akpụ. Ndị Imo steeti na-akpọ ya ji akpụ, ndị be anyị na-akpọ ya akpụ mmadụga, akpụ cassava. Ị ma na cassava bụ a foreign food ka ọ bụ? Ị ma na ọ bụrọ nri ndị Igbo? Ịnụgo ya before? Ịnụgo ya before? Kedu ihe mere na alụsị ji asa akpụ? Kedu ihe mere na o ji wee bụrụ imewe dibịa sị gị sọba akpụ nga atazi na abacha? Onye ọbụla dibịa mara ama ga-asa akpụ. Dibịa maa gị, dibịa maa gị, ị ya asa akpụ, ị ya atara abacha, ya eliri ụgarị, ya eliri akpụ. Kedu ebe na ejiri akpụ alọ mmụọ? Ijunugo onwe gị reason? Ma akpụ so na one of the affordable food anyị nwere, abi? Akpụ bụ ọchụama ụgani. Akpụ so na cheapest anyị nwere, abi? Kedu ebe mere eji asa akpụ? Ị malụ reason? Kedu enwe ike ịgba m ya? Ibe mmụọ be anyị na-ejiri eli ya bụ na eji ewe ego anyị na slave, eji ego anyị na slavery mgbe gboo. The Europeans ọba wetara ya, ndị ọcha wetara anyị ya. Ị chọrọ ime argument? Ị chọrọ ime argument? Cassava is not original Igbo food. Ya mere na ejiri cassava alọ mmụọ. Ọ bụrụ na iji akpụ alọ mmụọ, ị ma na mgbe ị na-alụ ya n'ọzidi a ba detest ya. Number 1 bụ na ọ na-esi mmụọ isi. Mmụọ alaikiri isi ya. Ibe eji alụ mmụọ bụ ji. Ibe anyị nwere mgbe gboo bụ ji, ede na nduko. Ya bụ ihe anyị na-eli mbụ: ji, ede na nduko. Ị ma na o nwere ka mmadụ na-abụ ọ bụlụ ọgaranya, o nwere ka mmadụ na-abụ ọ bụlụ ọgaranya, a na-asụrụ ya akwa, akwa, akwa ọkụkọ. Eweta akwa ọkụkọ siche nye si asụọla ya ọgaranya, sụọ nya asụọ ka nli, asị na ọ na-eli akwa, akwa asụrụ asụ. Na ịbụ ọgaranya, ilirugo akwa asụrụ asụ, asụọrụ gị akwa otu esi asụ ji. Ayi asị ayi ọgaranya na-eli akwa, akwa asụrụ asụ. O nwere so many things ị na-amarọ. So ka ị malụ amalụ na akpụ abụrọ nri ndị Igbo. Ndị mmụọ detest ya na o so n'ife eji wee gbuo Igbo rinne, o so n'ife ndị ọcha ji wee ghọlie anyị. Ndị nwụrụ maka akpụ karịrị ndị nwụrụ na Biafran war. Ndị nwụrụ maka akpụ, ya mere ba ji kpụ ya asị. Ya mere na ụfọdụ mmadụ anwụ kaikai ọpọnụ na nwere ị na-afọ ọsọ ga anwụba kaikai. Ọ bụ na ị na-akpọ mmụọ dị na be gị na ọ da-aza gị, nyecha kaikai, ọ da-aza gị, kwụsị inye kaikai. Ewubugo m before m ịjụ.